mụ na di m bi for 10 good years. 10 good years dị mma ka mụ na di m biri. Ife anyị mụtalụ bụ ụmụ na-abụ. Ọ sị m nne, after 8 years di ebido gbanwee kwụghalịba na ya fọrọzi nwa ọzọ na fa na-achọkwa nwa mana fa amụtago ịbụọ nwoke na nwaanyị. Ọ sị bụ this guy ebido na-akwụgharị. Aka ya eme obido itie ife o. Aka ya eme obido itie ife o. Ọ sị m nne na ife di eji atụ ya afụfụ bụ ya megharara m ya ewetazina ego nri. Ya megharara m ya ewetazina ego nri ọkwụbịa agụ. Na ya ga-ayọbịa biko. Si anọgide di esi na ife ọ ga na-eri n'ụtụtụ na mgbede bụ 30 eki. Ọkwa 30 naira. Yes, 30 naira. 15 naira. Ya wesị aka maka ihe ọ bụ. Ọ sị na ekwesịrị ị na-eri nri ugboro na abụọ na ede na once. Na maka na ya butosiri ebuto ka ejirezikwe wee tụ ime ọzọ. Mana fụnụ gị ihe ka ọ dị ụtọ. Ọ sị m nne this man na-ebidokwa imegbu ya o. Na-emegbu ya nke pụta ka ọ pụọ datinye akwụgheri ọnụ ọkụ ya. Ya akwụgheri ọnụ ọkụ ya. Bido na-akpụ ya sị ya nọọ ibubele na ya tụrụ ime. Nọọ ibu ka o ji wee buchisi akpa nwa na ifela ada eme ọma mmụnwụ nwa. Ya aka ya ekwu ogbubi ya o. Na-akwụ ya na ụmụaka agụụ. Ya wesị ya na ya ma nnọzi n'ụlọ ka a chọọ ife ya ga-eme. Ọ sị na ọ ma mmekeni ọ bụrụ na ọlụba ọlụ ka a bịawa sabali ya anya. Si m ewee nọgide arụ wee nwụbịa. Na di ekwerede enetie maka ya na ya na-abụ adọrọ na mma. Ya bụ ịkpọ nwanne nwaanyị wee bi netie na arụ adọrọ ya. Na ihe ya na di ekọrọ na etufasi wee kọ na etufasi wee kpebe o wee tụba nwanne nwaanyị ime ka enwere ike ma nọ na nwanne nwaanyị aduzi ime. Ya wee jụbịa ọsị na ọ dị etụbali ya ime. Ọ sị m nna ala wee gbu ya. Ya beketela akwa bekete na ya mara ife a ga-eme. Ya wee sekwuru nwanne nwaanyị wee nababe ha. Wee sị na ya da anụzi. Na ya da anụzi. Di wee sị na ọ bụ na ọ da anụzi na ya nwa ka na-anụ. Ya ma nweke n'ego ya mere n'isi ya. Na ọ bụ na ọ chọọ na ọ ma ndozi ya kpọnye nwanne nwaanyị ka anụba. Ya sị ya n'ova ma ya nwụrụ anwụ na ọnụọ nwanne nwaanyị. Ya wee wepụ okwu kọta wee kpebe o. Ewelu wee jụbịa sị kedu ife iji wee tụbakwa nne nwunye gị ime. Ọ sị na ya chọrọ ịnụ ya na nwunye ya ewegolo ibu buchikosi ebe niile n'ọnya ka ya ejiri enye ya ego maka na ya gbalịa nkịtị origide nne butosie na ọmụnwa oze nwa. Ọ sị m nna na-ekwukwe na-ekpe o. Ọ sị m ma mmaala na papia ibelibe considerbala destiny. Considerbala ọnụba nwanne ya nwaanyị ọ karala ya mma na ọnụba nwanne ya nwaanyị dan na ya nwa batala ebe a sị na ọ fọrọzi nwa nwanne ya nwaanyị enyere ya aka na ọdụgwu gị ime adụ kedu ife ọ chọọ ka o mee. Convince ebe nwanne ya nwaanyị anya kwelo wanyị na okwu ha dị na court. Ya wee sị na nke a ama mme. Ya wee jesie court wee bata one day. Wee sị nwanne ya nwaanyị besides kedu ife mekete na iwe mepelu di m ọkpa. Gịnị meketele iwe mepelu di m ọkpa. Ọ sị m atọfe iwo ya wee rigolo nwanne ya nwaanyị wee gburu ya. Wee n'eze eze ka a na-akụ ya ka a na-akụ ya n'afọ ka a na-akụ ya ka a na-akụ ya n'afọ na ị na-ede anya n'azụ. Ọ sị m nne ịgwa anyị eziokwu na ife atageti bụ nwa afọ ka adụshọ na di ya nọrọ ya. Kedu ụdị humiliation bụ ha? Kedu ụdị humiliation bụ ha? Ọ mara na fanụsi ala ọgụ ọbara gbawa nwanne ya nwaanyị duru ejebe ụlọ ọgwụ. Oh yes. Ya ma njikwa ya. Eluzie tiebeli ediribu tiebeli enya tiebeli ibie mana ọbara abụọ dọkịta na-asị si wepụzie enye ka ọ fụsị anụ ọbara ụlọ nke nwa nke nwesikwa nke ọpụọ nke papịa wee rigoro ya wee na-akwụ ya. Ọkwara ya gbugo ọkwara ya gbede ya mere alụ ya mere nna ya mere ibie. Ọ sị m ya gwa afa na mistake na-atọ ofe iwo na ya mụrụ nwa mana ya na-agwa anyị na ya mụrụ nwa ya mere alụ ya aka arapụ nwanne ya nwaanyị ka ọnụba di ya. Kedu ụda alụ bụ ife a? Kedu ụda alụ bụ ife a? Chai na ike gwụrụ. Di wee bịa wee na-agwa papịa na ọnya nwa akụpụrụ nwanne ya nwaanyị nwa na ọka ọfụ ihe a na-aya na ọka ọfụ ihe a na-ebugharị na ọsị arize mamia sị na nke a ama mme na ọ bụrụ na ya akụpụrụ ya anya na ya nwa ya akụpụ ya anya ọ na-apụ ala. Ilu inete nwanne gị nwaanyị ya ebe ike. Nwoke na-akụ nwanne gị nwaanyị ọkwụsị anya ọkụ ọnya dọmbesịlị
anyị agbaje na-ekpe ka iji eghebe ike echi niile ka m bịa kpekwe gị ikpe na nke ha ma mme na ụfọdụ ụmụ nwoke dị egwu ya famụrụ dị ya hai nna mekwala m ebele ọ sị m na ọkwa na-ewe kpegidewe kwesị ewe gwata na ọ ga na-eweta child support ka ọ na-akwụ ya na ụmụaka na ya chọrọzi ịnụ ji wee ganata wee bịa yaba biko si na adụ sọrị na ọkwanụ misteki na ọkwanụ nke nwa na ọkwanụ ibia ụna ama ife dị na ayọlụ biko maka na ọnụgo na nwa anọrọzi wee ganata ịyọ biko ka faji biko na ya chọrọzi na ya anụsigo ya bịa yara anọ ndụ ka nwanne ya nwaanyị anọ di n'ọtara ya anya atara ya n'ife a ga-eme ya ma ndịsị mma onye malụ na ya dụrụ ọngụ ya dị enye na kọment sekshọn nya aka agba nkịtị kwambọsị papa ya na-akwụ ya ọkwari agbogo kwari agbede ya bụrụ ezigbo mmadụ ya mere na ka ọ yara amụnwụ nwa ekwe ka nwanne ya nwaanyị amụ welu mmiri chisie n'ife niile dị ekwuru bụ eziokwu ụfọdụ ụmụ nwoke ha nwere uche nwoke na-akụ nwa gị nwaanyị ọkụsị anya ọ na-achọ ka o gbuo onye ka nwanne ya nwaanyị jele ineta ọtụbịa ime na-ayọ gị ka ọ nụba ikwele na kọnsidi ya ifusielu fuo n'ọkụ ikwesị edila ịbụ nna fiakwa ọ bụgodo ụlọ ọ ga-anụ ya that is not the way to go about it. It's not the right way to go about it. Kedu maka onye emejọrọ? Kedu maka nwa gị emejọrọ? Kedu maka nke si na ọma nnọzi ọdọ mpụọ nke afọ ọnụba ọzọ ọ sị mba na papa ya si nọ ọnụba nwanne ya nwaanyị na ya nwa ama hapụkwa marriage maka hapụ marriage ọ dịka sị na nwanne ya nwaanyị bịa chọpụta ya na di n'ọka ọ nọla ebe afọ ka nwanne ya nwaanyị nọkwalụ nyelu ya aka instead ije nụ stranger na di na-akwado ije nụ stranger ya sị anya jee nụọ ọya anụ 20 ya nụọ mana ọkwa ịfụ nwanne ya nwaanyị na ọma nne ya kịta ọ na-abịa ayọ biko maka na gịnị mere na afọ ime nwanne ya nwaanyị apụrụ ọ bụrụ ka ị ga-eje ọ bụrụ ka ị ga ya anụ ya sị anya anụsigo ọ chọzikwa ụlọ ịnụ nwanne ya nwaanyị ya nụbazi anya nkịta mana ọ bụrụ alụ afọ anọ n'isi wee mee can never before her eyes onye ma na ya mere ajọ ife ya kwuo na ụfọdụ nwekwara obi papa gị bụ nnọọ efulefu sọ ife a ga-enye ya ka ọ na-eche arize mama gị nne m arize mama gị mana ịkakwala obi ịkakwala obi anyway ọ mistake yes ọ mistake mụ nwa believe no mistake ọ kweghị ọtago ama m no mistake na emụrụ ọma mana next time be careful with nwaanyị dị ime ada nụsa nwaanyị dị ime ọgụ etu afọ ndị nụsagodi ọgụ akụ dị ọkpọ n'afọ ọ kweghị ọtago na maka imerụ ya arụ mamụ nke gwụrụ mana ife mee na-emego nne sorry be very careful ịsịkwa na ị ga-agbaghalụ di gị jee ka gị na ya bikwelu left for you ịsịkwa na ịma mgbaghalị ya for you ọ gwụsịkwa nọ ka ọ ra m n'ọnụ ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ a na-akọ ili